ụmụnne m aga m egbu oge na iko ihe n'ugbo m na-aga iko n'ihi na ọ na-ada nwa pụmkem pụmkem. Anọ m ụmụnne m nwa agbọghọbịa akpọ m na fon, nwaanyị ibe m kpọọ m na fon sị m nwa ya mba nnọ m za ya sị m na e nwere ihe ya chọrọ ikoro m na ihe na ugbu a na ọnụ ya n'olu. M sị ọwụnụ nne m na ya lụrụ di, na ya alụọla di, na ya na di ebi, mana e nwere ofu ihe di ya na-eme ya na anaghị alaiki, na tupu di ya eme ihe ọbụla ma ọ ga-aga ebu ụzọ jụọ mma mụrụ ya, gwa mmanya sị ha ala ihe ya emene, na ya gwa nwunye shigodo nga kwuru ruo ma mfe nye reason ọ ga-eji medatịn ya bara ha uru na di ya enweghị ike ime na ọka ahụ mmanya kwuru ka ọ ga na-eme. Na ha bi 1 bedroom flat. Cousin di ya ji ego ya na di ya rụ na mma sendịrị di ya ego, sendịara di ya ego asị cousin ịma ụmụ okorobịa ha toshiri together, sendịrị di ya ego ego support. Ya gwa di ya si ebe machine parts ị na-ere agbadana, esendịara ṅụ ihe ha na 2 million naira o ji gbara ṅụ Christmas. Ego ọnụnụ gaa Ọnịcha gaa zụọ part kpojuo shop ṅụ, ebe ihe ya na-akwawo akwa ya enwekwara na other things ya na-akwa akwa na-ekposakwa ihe n'ihu shade ya na-ere, na o were 2 million naira tige na business ya ka business ya zaza gbagote. Di ya were n'ego ọnụ gaa kora mmemme ya si ya ga-achọọ 3 bedroom flat sara asa ogwe na nga ha kpọkwụrụ n'ọrụ mma. Di ya gbajemeghetu ụlọ ya makwa na di ya eturu ụlọ, di ya etutela ụlọ ọnụ ntara gwa ya na ya nwere ebe ya etutara ụlọ na nga ha bi na ọ kpara ha akpa na ngala ha bi na ọ kpara ha akpa na ya chọọ ya like is this space na ọ dị too small. Ya jụwa di ya si ihe ọkụgo mgbe ọ kwala 2 million naira ahụ ọnụnụ cousin ya sendịrị ya ka o ji ga ịchọ ụlọ n'ọkwa mana ụgwọ ụlọ mespa a ga-ereniw ya ereniw. Di ya sị mgbe taịm ka ahụ rukwere na ebe ka eshipụta ọzọ ga-apụta. Ya na-ele di ya ike ọ ka gwụ ya onye hi ọnụ. Di ya were chọta 3 bedroom flat shi n'ime ga-akwụọ 800,000 ya for 1.2 million. 1.2 million naira ya ga-azọ big television, smart TV, LED 450,000. So onye kwere mmanya ego, mmanya sị na enwere akwa ndị ya nidiri change, akwa ntọrọ ka ndị ya maga mgbe ya taga ahụhụ na ihe kwesịrị ichenji. Mmanya di ya were ego nye mmemme ga-echenji na ego na 1 naira di ya enye ya. Ụta ka ha shiri kwafee na 3 bedroom flat. Na nwamba na ha ebiele nga anụnụ naanị ha biri di ya 6 months. Nwanne di ya ntara na-esendịrị ya ego enwe problem na ala bekee atọ ya mkpụrụ ya na-anụ kepụkepụ gagwa di ya si na lekwekwe somebody kpụrụ ugbo lekwe ihe mere nọ n'obodo ele nwanne ya cousin ya ahụ ledele ya si ya anụgwene na ya anụgwene na ego megakokoko so na ọdọrọgọ ka ọ na ebe ahụ ibugo si elewe di ya jụọ sogodo na ọdọrọgọ ka o buga from that drug akwa ebe oksha support ga na ihe ohi nwere ikwu. Ọ sị ele ihe ya si eme na onye diri ya ebiga ebe ga-akọnwe ntụ ya mere ha ọnụ ya rie akpụwe na after some time akwụrụ ụgwọ ụlọ ahụ. Nne di ya buruzie akpa bịakwute ha were the other room, ya na di ya were the other room. N'ego ọnụ tere mene na expire fọzie bịa renew 800,000 renew the rent. Ya jụwa di ya si ya na landlord wetere akwụkwọ ebe a o wetere notice na ego ha eme na expire kemgbe 3 months na ele ihe a ga-eme. Di ya jụwa ese elekwere support o nwere ike iweta ugbo. Ya jụwa si support na ụdị gịnị ihe akwụrọla ụmụaka ụgwọ school na shop ebe ya nọ akwaga akwa na ere new ne na ya azọcharala ụmụ ya ihe Christmas na enwe ka ya nọ ya na enwe ka ụma mgbe ihe ndị a mege ya sị na ọ ga-are new rent na ya ga-enye ya ego ga-eji ere new rent ka di ya gwawa ya na enweghị ihe nọ na shop keke ya ka ọ hụrụ na keke ya shop adana na keke adara. Ya sị na otu ọkụ gara ugbo na ọ bụghị o kwesịrị ịgwa ya na ọ ga-abaghị gị mụlụ ga-agwa mmanya na
ụgwọ ụlọ eme na expire taa o shi nweta 2 million ya gaga gwa mmemme ya gwa sachọta 3 bedroom flat na ọ laghachi gaga gwa mma ya na ụgwọ ụlọ na o mee na expire na ọgwụ ya ka o kwesịrị ịbịa bịa gwa na-ajụ ele support ya ga-enweta na 1 naira ya ga enweta na ya emene ndị ka o kwesịrị ime by ịkwụchiri ụmụaka ụgwọ school kpọrọ ha zochara ihe December renew shop ka ya and ya gaala ahịa zụọ ahịa material eji agba season enwe ego ya n'aka egogodi ego ya n'aka na ihe abaja na Jenụwarị na ọ ya ga-asọtụ landlord ya na onwe ụmụnne m ọta ka nwaanyị na ojeso di ya pụta after some days di ya si na ya ọ ga-eshi n'ime ụlọ nụnụ buru ihe pụọ ebe ọ chọghị support renew the rent na ọ ga-abịa pụọ ya sị na ngwanụ mgbe ọ dị ready na ọgwa ya any day ọ wetara ọ dị ready na ọgwa ya ka enwe ike tọtọ ihe ya make a provision ebe ya na-aga mgbe aka nne di ejesi ya na ya ma na ọ gbaga n'eji na otego na oji chọrọ ịpụ na ọ pụọ ije ọnwa shi nga pụọ na ọ lụọ ha nwa ya na edewe aka na ugbu ji ya elekere mmanya ya tọpụrụ mmanya ọnụ si nsogbu anọ na dide di ya ga-asị ya na ọta ka ya chọrọ ka ọ pụọ kwa ihe niile ga-eme n'ihu mmanya no problem na nwaanyị mba nọ ya ka anọ di ya bịa bute bushi were ehihie eji nne di ekwughị okwu ọ si eburu juo akpa anọ kpoo ụtazi ha na-adụ eju buru ibe nne di ekwu okwu eburu akpa ihe nne di emeziri kpozie nwanne ya nwaanyị gwa ya datị na ya nwa akparala ngwegoro eburu di hapụ di ya gbalaga na ya achọzi ikweghị ya ebe a ya kpọrọkwanụ ụmụ abụọ ya mụrụ gazie na shop ya shop ụnụ ntara ya na-abịa na-akwụ ụgwọ n'akụkụ biko shop shara asha ihe mere shift juo machines were ụfọdụ machines shift o ha gwa ụmụ nga ya na-amụ ọrụ n'aka ya sị ha ahụ na ihe mere buru akpa ebuga ebe ka nwanne ihe na-emeziwu every week ya gakwa na hụrụ mkpụrụ akwa ole ya na ụmụ ya n'ime shop ya ka ha hike ha ụlọ nụ ntara landlord emeta ụsha ha ihe mere werezie ma telivishọn ma ngịrị resha mmanya na nwanne nwaanyị ha alawa enwebe di ya n'ugbo ọma ihe ya na akụrụ m na-eme December last year na m na-anọkwa December na ọkwa December last year nọ ya ka ya nọgidere jishi ike tagide eze ga-achọ kwụọ ụgwọ ụlọ 1 bedroom flat kpọrọ ụmụ ya fee di ya ga-ebulataju akpa ya n'ega di ya nne di ya na di ya ewere polisi bịa na ya kpọrọ ụmụ ya gbalaga na etuge ha kemgbe echi etu ha mbịaka na ebe ka ọ chịrị ụmụ ya bịa na ihe mere na ya ga-ewithdraw police case ma ọ na ya na di emejie ọ nabata di ya bata n'ime ụlọ ya na ya ebe obiri ya jiwa ya lawa na ihe ya bịara wụ ka udo ọcha ya gwa diwu nne di ya na ya di ya nwee ike ịbata na ụlọ nọ this house na ọ ga-abata na ọ laghachi ga-agwa nwa ya the next thing to do na the next thing to do ihe ọ bụrụ ihe were advice o nyere nwa ya na ọ gaghị awọk ya gwa polisi na enwe ya tụga na ihe ya kpọọ ụmụ ya na ọchọ evidence ya kpere ya gaa na landlord ebe ha shi ebi na onye ọbụla nọ the day ebuchiri ibu ya eji na ọ chọkwa ka ahụ na evidence ka ihe zuru na ya ga-akpọtakwa enyi di ndị ka ọzọ na-adịghị support of ihe di ya mere mgbe ka polisi manager ghọta ihe mere na ihe a family case a o nwere ọtọ dị na nwaanyị mba na m ledele okwu n'ugbu ene ka ihe m nwere ikwu na ihe ugbu a na ya conclude ole na ya alọchana na ya na ha ya na-ekwu okwu iwegara that man akwụkwọ divorce ọ na-abịakwa akụkọ ịlakwute na 1 bedroom flat bịakwa nga abịbịa imere ya mma m ọsọ ka m ga-agwa na mma m ma jụọ mma m nsọ na ọwụhụ ebe ya bi ụmụnne m si ya nne m ya sị imewekwa ya ka ịlụcha na ịlụcha ihe mere na-eme ọ nwụkwara ọtọ ọ ga-ada otu ugbu a na oge katala advice mma ya hụkwa ịhụkwala na ote ọwụla dot mana ya nwa amaghị na ya etole mma ya sef needziri his own advice ihe mma ya ga na-enye ya na blessings an old woman enwe time agadi nwoke na agadi nwaanyị ga-erute advice ha agbadawa naanị ihe ha nwere ha ga-abụ ụba ya blessings ọ ga-adịrị gị mma ya gaziere gị mana abịa na advice what to do how to process information and do the needful the right thing ọ dịziri nwa ha nwoke ụmụ ha ụgwọ ha ejizi ụmụ ha wụ ngozi ọ steji mmanya nọ mana o realize ha na ya etole na ihe mmanya ụgwọ mmanya ji na ọwa egozie ọwụzi ha advice ya nwa onye ga-eme
nwere otu ọ ga-esi accommodate mma ya, accommodate nwunye, mee family eme gịnị, everybody dị happy, move forward. Mana onye ọ bịara ọ ga-asọ n'ụlọ ihe ịgbagosi ugbo awụ di ngakọ ga ihe ọwụhụ na iji ego iji eleta ụmụ kama ọ gịnị di ngo mege the wrong thing at the right time. Gịnị abụọ mụrụ ụmụ nnabata di ngo ugbu a na ọwụ ụlọ ahụ gị chọtara gị banyere dị ihe dị iche ga-adị. Ịhụkwala na eso nhụzi di ngo na o yiri onye ara ma ị ga like na ụta ahụ o yiri onye ara na-aga ọ dị mma. Ilekwa n'anya n'obi onwe ka omi isi gị nọ hapụwa lowe wepụrụ asụ nne ma ọ ihe nwekwa onye hụkwa ihe ga-erikarịka enwekwa onye mara eji awụ shuga kama emekwacha ya ote na-agbachi ya na-apachi ya na-ebu ya na-aga ya dị ka onye ke ya na onye ke nwoke ke ị gaghị ama na ihe nwaanyị ahụ bụ na shuga n'ọkwa n'uhie ka etege a na-agaje ya arụ ka ihe niile ọchaga ọbara wetu obi nne m nabata di ọ bụrụ na ọ na-amụchabeghị inwe ike tọghara ọzọ ebe keke shop ya mega exist ọ ka nọ na shop ya ihe dara mbụ da ahụ ọzọ ọ ga-agbara egwu. Nabata di ngo hapụga mgbe ọ bakwara mgbe ọ chọtara ụlọ 800,000 ọ kwekwara nga ahụ ọ kwapụgakwa hapụga na mmanya bịara influence ya in a wrong way. Mgbe ị chọtara ka one bedroom flat ya gara bịa nabata di ngo hapụga ihe niile akụga ma onye ga-enye gị advice ma onye so ga-eme ya na-eme ya eme ihe niile ga-adịcha mma, everything ga-emecha ghọọ ihe akụkọ. Ụmụnne m ya wee wụrụ ya ọ gịnị butere m ebe a ihe butere m ebe awụ ọwụ ihe niile ka dị mkpa na-etu advice. Enwere ihe ga-eme mgbe ụfọdụ gị chee ya ọbaiga gị chee taa ya eze ọ naghị akọnet gị hapụga ya nye some days chebara ihe ahụ echiche you will eventually know what to do at the right time. Ọwụ ihe dapụta ozugbo gị tụrụ advice gachi ike ị ga-agma aka na ihe na-aga like kpaa okwu eze sleep over it mara ihe ị kwesịrị ime chee echiche mara ihe ị kwesịrị ime gị hụkwa na opportunity onye gị na-ebi na-agwa gị mee ihe n'otu gị ile ma ihe ọ ya ga-aka mma emene ka ọwụ na ka a hapụ ịsị na ọhịa onye ahụ kwuru na ọhịa imega ihe a full definition of pride ọ na-adị mma gị mee ihe ịta ya eze ịta ụkwụ eze mgbe ụfọdụ ga-eme gị mara ihe ị kwesịrị ime ọ ya kpatara regret matakwara n'ihi na enweghị ihe ga-eme na this minute after barely 1 hour you regret why you did that. Ọ gịnị kpatara amamihe ị kwesịrị iji mee datin at that moment ka ọ bịara mana mgbe ị mere take that decision that wisdom anọ there. Ị nwere ndidi chebara ya echiche ihe ị kwesịrị ime na-abịa ihe mee mgbe ụfọdụ gị taa ya egwu eze emere ihe mee gị kweta ịhụnanya nne na nwa ọ na-adị strong mana gị wụrụkwana nne legemo mara mgbe ị duhiere nwa gị ịhụnanya kengo dị too much overshadow gị chefukwa you fail to know that no this route nwa mgba ya ọ ga-enye ya nsogbu ọwụwakwa ha ịhụnanya o wewakwala nduhie. Enwe onye na-enweghị ịhụnanya nyere nwa ya ịhụnanya nne na-enwe ebe nwa na dị too much ma ị ga-control ya emebie ihe. Mara mgbe ịhụnanya ị nwere for your children mgbe ị gafewere boundary mgbe o mebiwere ihe gị nwee ike mee gịnị gbaa breki kwụ ụkwụ n'ọkụ. Ọhịa m sị ma bịa koro ọnụ ụmụnne m udo dịkwara ọnụ.